ọgaranya bụ omume nnu na-adịchi ọgaranya echinu omume ka na-eme ọgaranya nụ onye si eme n'obodo ka ekwesakpọ ọnyanụ ọbịa bụ ife mmekwunu oje ga-ada eme mkpọtụnụ maka na alati ya na-ebenu milion bilion so kwa ife ọ na-ebenu ọ bata n'ime obodo okwu obodo akụbanenye akanụ ọmụbamụ obodo amụbamụ onye jide ego onwe nwanne onwe ikwu na ibe nụ o ji ego oji okwu nụ maka akụ na-esi obi ike nụ o ji ego ndị eme mkpọtụ o ji ikuku ewu na-eso nụ akụ na-edozi obi nụ ego oyibo malụ mmanụ ije ọgaranya nwayọọ ike ịdafu dimba inisego ya onwelu nwa bịara ụwa Olisa si n'afọ wee mee ya ọgaranya nwa ego na-ejele ozinụ odogwu banki na-alụlụ ọlụnụ ọsị banki fam epe banki emepe ọsị banki fam echie banki emechie kpamkpam money na power ọ bụ onye ka m na-ekwuo nnukwu nwa si n'eli wee bi ụwa Royal Prince Okechinyelugo Agod second na neni Prince Okechukwu nyelugo Agod odogwu ji alati agwọ ya nwata ya na dọla dị na mma o mepụlụ onye ọ na-alala alụnụ ogbenye fọṅụ libanụ onu mekene ife onye na-eme n'une n'ụwa o eji akpọ ya odogwu abụrụ n'ụga ine m Prince Okechinyelugo n'Igbo odogwu o ji alati agwọ ya ọsụlụtalaku ekwe wa alili ezumọgọ n'ibe ezumogbenye asị n'ụbọchị amụ dike na mba ka mụlụ ibenya Prince to Prince akata ise buo isi kalaka na ebe ogwe asị na dimbara na ọ bụ n'ọnụ nkịtị nụ onye ruo ụka ọfụnanya nụ maka ndị na-ekwero na famasi ekwete n'oge ibu ibu anyị danda ụda akpụ enyi ọrụ aneze amalụgo ụda ada akpụ enyi ude gị na-edenu Prince to Prince onye ọma n'ịdị mma odogwu n'ịdị nsọ Chairman Executive Officer 4-hour tire shop na United States of America, the great philanthropics of our own time, founder Prince Okechinyelugo Foundation ebi na-enyere ụmụ ogbenye aka na Abia State. Prince Okechinyelugo odogwu ifi na-eme dị ụsọnụ aka na-azụ ụmụ ogbenye ndị na-enyela aka na falili nne dị na-azụ n'akwụkwọ na fabụ na-agụtọnụ ụmụ Igbo na-akwụ ụgwọ nwa na Amerịka na fabụ agụkọta agbawa maka ife ọmụ ị na-eme ga-eji akpọ gị oji alati agwọ ya gị na dọla dị na mma naira na-amasị gị ụtọ nnukwu abịa na nnenni ji ga-eme ọnụ maka na ibunu nnukwu odogwu maka na ọnwa bata n'obodo ndị obodo aṅụliba odogwu na Igbo ọnwa na-eti na Atlanta ọnwa na-eti na ala Igbo o ji moto eme ọgọ odogwu melu m nke mụ ka mfụnanya maka ị na-emebu
Prince Okechi Nyelugo need a song. Asina company puru company n'onye ka eji ama ọgaranya na company gị karịrị akarị n'Amerika agụkọta agbawa ọnụ. Blessed family with blessed money. Rolls-Royce Phantom 2019 model Nyako Odogwu ji ekpori ndụ nọ. Odogwu onu mekene yi ọgaranya na-eri ego ya ọ na-enwe aṅụrị. Onu mekene yi ọfọ ogologo ndụ ka nna ka ọnụ yi ijebe ija wele inebe anaba ija wele Odogwu ndị ga dị na njinu. Ajabanu kenele ọlọyi anyanwụ ụtụtụ nwanyị dị mma ugogbe oyibo osodieme akụ osodieme na dọla ọmala obi dị ya nụ. Ndị oyibo wekwosinụ na behind every successful man na ga-enwelili ezigbo nwanyị nọ n'akụkụ ya nụ wee na-atụnyelu ya alụ o wee na-adaba nụ. Nezanu Royal Princess Uchenna Agod ada mụrụ na nnukwu obi na Ngwurube Chief AI ọgụ ime omemgbe oji 1 Osumenyi Chief Financial Officer with 4-hour tire shop at United States of America. Wanyo makalosia mwa bụ ikuku ngozi ndị Igbo n'oko na-ekene yo. Adani zuru kemenu Adani nwere ugwu n'Osumenyi. Ezigbo mmadụ adịrị ọnụ fecha agbara dị mma nọ na kwudi ya n'iru maka abata n'Osumenyi ifi na-eme n'olili nne Adọma ị ga-adịla anyị egwu m ekene maka akụ na-esi obi ike nnu oche ka dị eme mkpọtụ oji ikuku ewu na-esonụ akụ na-edozi obi nnu ego oyibo mara mmanụ ije ọgaranya nwayọọ nwayọọ ike. Odogwu si m ka nkene oke nwadị a na oji eme ọnụnụ Dr. Chubatoni Anadi CEO Alpha Center for Research and Productivity in Anambra State. Abogidi 1 onye eze na Nnenni eze dị na Chinuga Ezobala Igbo Enugu Ụmụọnyị ya Odogwu onume ekeneyi eze Chinazụ Meje obodo chiri echichi karịrị maka na ị na-eme mma Abogidi na Nnenni bilio. Kedu maka Mrs. Justina Agazie Madam T.O.T. the talk of the town. He don't hear tired shop Badosta, Georgia. Adumu Igbo in America. The son of Honorable Mrs. Tina Anisoba Ni Agod, bank manager retired
but not tired. Supervising Councilor, Finance and Economic Planning, Abia State, Nigeria, aka Agunwanye Nomani Gadio Kankene Bezano, Mrs. Emilia Ozoma Ni Agod Elias $1 million Nnewelugu Nigadio Wekene Bezano Mrs. Georgina Nnedi Mamora Ni Agod Anyanwụ ụtụtụ nwanyị ọma agbata ọchafụ ụzọ onye ọcha bịala n'Igbo nwanyị ọma n'Igadi Adeja mata okefi George West Indies n'ikuku ngozi na-ekene yo Princess Iluoma Agod Golden Lady Ọdịna Nweliakụ Nwachukwu tubelugo n'afọ nne ya nọ wee chọọ ya mmapụlụ iche nwanyị ọma bilio ndị ọmụmụnne nke Prince Okechinyelugo Agod jem ọnụnụ odogwu ji ala ati agwọ ya mana odogwu ama chefu nọtanụ ụzọ bụrụ ya ndị mere ya ji bi ụwa ma fana bago obodo afụdobe Late Chief M.O. Agod obodo Kunie 1 na Nemi ya na ezigbo nne ya oji eme ọnụ Late Princess Susan Udumeje Agod Ni Ọjakọ oyiri nne ya aṅụrị bụ ndụ oke adamụ n'obi eze ezigbo ada the first Igwe of let his royal majesty Igwe Ọjakọ Ezenne na adazi nnukwu ka mkpụrụ obi fazuru ike na be Chukwu amen. Ifugo na-akụ na-ese obi ike Prince Okechinyelugo akụ gị na-ese obi ike oji ala ati agwọ ya akụ gị na-ese obi ike nwata ya na dọla dị na mma akụ gị na-atụ ndị ilo n'ikpalelibe agwagwu Ifugo na-akụ na-ese obi ike oche ka ndị eme mkpọtụ mụbụ ikuku ngozi ndị Igbo na-ekwunu